Daalụ na Classic ụmụnne, match. ajọ ihe mekwara anyị o. Anụ m na o nwee nwoke be anyị na nwunye ndị bịa ịgụ akwụkwọ na mba United Kingdom. Ọkwa ya ka fa bịa wee na-ese okwu na-akụsa ọkpọ wee na-ada kakpi kwa mbọsị befa amara ka esi wee mee wee bịa na kọlfụ ụmụaka atọ. Ọkwa ya ndị be anyị, biko na unu na-apụ ije maọbụ na ị chọrọ ịpụ ije, biko kenen kọlchọ be anyị abụọkwa kọlchọ western world. O nwe ka kọlchọ fadị, biko ije na-ekpesịrị maọbụ na skuulu maọbụ maọbụ oyi gị na-alụ ọrụ ịmago imekwere ene tum fasigo no safeguarding ụmụaka ejiri egwu a sị na unu na-anụrụ ọgụ ma ọ na-akọ ọnụ n'iru ụmụaka na ọ bụ ihe fa chọrọ. Ụmụaka ga na-akọpili wee ihe mama fa na papa fa na-eme ka ụmụaka na-eme, so ha chọrọ ya. Unu na-anụkwara ọgụ akụ ọkpọfa nụrụ anya fa bịa na kọrọ ụmụaka asịzịa na unu adị ozi word to be parents na unu ịmago ụmụaka bụ nọmba 1, ndị agadi nọmba 2, ya bụ a na-akpọ ndị agadi senior citizen. O wee bulie Chineke ihe a wee mee anyị. Chineke anyị luzgokwa ọbọkwa no -1 no -3 before a chinyefe ụmụaka anyị ọ ga-elu 18 years and 18 years fayaz dị aghọ ndị Igbo and fayaz dị ama papa fayara amazi mama pa ịbịazi afa nso fa na-agbalị gị ọsọ fa na-emezi yomen ọkwa ịfụrụ. Biko kenen ndị na-akwado ịpụta ije maọbụ na ị ka na-apụta apụta maọbụ na ị ka na-akwado maọbụ na ịpụta ọfụ na-ajụkwa ese gị na nwunye gị na-ese okwu ịkọnalụ onye ọbụla onye nwe obodo maọbụ oyi onye nwe obodo ma oyi gị nwaanyị ịma na ọ bụ onye ọcha maọbụ na ọ na-akpazi agwa ka onye ọcha ịkọrọalị ya tum maọbụ na skuulu na-alụkọ ọlụ wit ndị nwe obodo a na-akpọ ndị soshal fa bịakwara na ụmụaka maka fa anaghị enwetezi ụmụaka fa chọrọ ịmụ nwa mana fa chọ iwere nke mmadụ si na ido ọzọ dị ifugi. So unu na-ese okwu inwe ike unu separate ịga ebe ọzọ unu kpaka unu si ga na-eneta ụmụaka unu na-eme anọkatakwa unu kpedo ifugi edani mme ka ndị nwe obodo bịa na kọrọ ụmụaka kedu onye luzu kekwe na onye luzu unu afụgokwe nke anyị na-efu. Biko kenen biko nudo mekenen ka udo bịa onwekwe ihe eji nsogbu eme. Biko nunu ndị be anyị ka ofe lọrọ alọ zuolu na anyị nri unu afụgo akụkọ a adịrọ mma chacha. Afa m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba Eliza ka nsị na-ewetara unu ozi ọma. Unu tinyekwa aka n'akara ịfụnanya ma kesakwa ka ndị na-amara amara ka ndị na-achọ ịkpa udo agwa ka fa kwụsị ka ọzọ ghara ime anyị ịghọtago ka ọrait be na nke asụrụ asụ ịghọtago. So ụmụnne unu ga-asịkwa good fine beautiful unu sikwa ndewo ka nwa ike na-ewetara unu akụkọ a dịka kanselin. Ịma na kanselin ndị na-alụkwa ya n'obodo a na-enwe ego iluo ikwu akata mkpu ego ewee kansụl oge mana ana m ewetara unu ya na free. Ndewonu ndị be anyị ka emesịa.